Anatimbo terife kparịrị mmụọ gị iji wee na-egosi ụmụ gị anụma maka aka dịcha obere nke kparịrị mmụọ gị ịgbakọta ha nso ebe ị na-eme ihe omenala maka na okịta anụ a dịka otu ụbọchị aga ndị mmadụ believezi nọ ịpụta ihe kwesịrị ime wee kpọrọ nwa gị debe n'ụlọ ụka debe ga ndị pepụ na aka ọnọdụ nnọgide Chukwu nso but ị na-eme na ọ dị nke gị anụ a pepụ ga na-afụta ya ife arụ ị na-eti ụmụaka na ife na-adịrọ mma kedu kparịrị mmụọ gị ime ọdịrị ihe ahụ oge dịka ihe na-ajụ agụgụ gị na amụ na Katọlik mgbe agwụ na Katọlik mee ụmụazị baptizim na Katọlik ya mmiri Chukwu ihe kpalị nji agbọgide ha ahụ maka ndị echichi ndị ụfọdụ o nwere ike oru echi ụmụazị anaghị abịa nso o nwere ike oru echi asaa na nna ha liri mmadụ ebe a wee na-eme omenala na nna ha liri isi onye ọcha ma o li isi onye ojii wee na-eme omenala onye kpara nji akpọgide ha onye echichi ụka ji ịsa ha isi echi ha na-agwa ya kwa ha nọ ya mgbe nna ha na-eme ihe omenala and a na-eme ihe omenala ọ pụtara m akwụsị n'ụka ụbọchị ọbụla o nwetere m ịga ụka m gaa ụka dị n'obi maka ihe niile nọ n'ụlọ ụka everyday ahụ ha aka m eme ihe ọma ofu onye na-adụ ndụmọdụ na Facebook one day ofu ụbọchị sị tụrụ anyị awụrụ ezigbo mmadụ godi hapụ religion ị na-eme omenala tụrụ anyị awụrụ ezigbo mmadụ ị na-eje ụka tụrụ anyị awụrụ ezigbo mmadụ gbaa mbọ ka ị wụrụ ezigbo mmadụ omenala ada akpọga mmadụ eluigwe and ụka ada akpọga mmadụ eluigwe ihe na-akpọga mmadụ eluigwe ebe ihe imepụta ekele gị enwere atim ị nwere that belief ebe ịlụ mmadụ ụwa dị maka na ụka ba mebisie ya ka ezi irizi ndị ba gaji agachakwazi na imekwere aka of tin ị ga-eme find out mana ga-esi ịlụ mmadụ ụwa ị nwere that belief na mmadụ amụrụ amụ ga-aga mara onye lọrọ ya ụwa dịka ajụjụ jụrụ ndị oyibo si live by example n'oyibo ka ha sụrụ ya mgbe na-asị na mmadụ ịlụ ụwa dị onye ka na-ahụ nna m Peter Dim lụrụ ya and mgbe ọ lụrụ ya ụwa ọgọ nwoke enwuru ya dịka Tana oru nwanne chi ya mụọ ya a na-asị na ọgọ nwoke Raphael lụrụ ya o mebiwekwara n'ihe ejegata nke ka ndụ dị jegata nke ka ndụ dị jegata nke ka ndụ dị aha isi onye a na-akpọ Holy Stone Okwute Nsọ ihe hụrụ wonde sị m cheki n'onye lụọ nwa ụwa nsị mba echekibe m ya azụ m etu o ji ahụ m osi o ji mụrụ nwa ihe a na-akọ ma onye eji eke onye lụọ nwa ụwa ọ dịrị m na-ebie mmiri ọkụ n'ahụ mmiri oyi na ahụ ya na-eregara ọkụ mgbe ka anyị ga-abịa mụ esi a na-akwado n'ụlọ anyị meche ka ndụ dị mgbe ụwọrọ ebe 11 mgbe ụwọrọ ebe 12 mgbe ụwọrọ ebe 8 kachi na-eji ịtaghị arụ dadị ọ gwachara bụ esụmasụkwa magazi n'ụlọ ọgwụ ma ọ ga ebe m na-eje ma mọtara ha mee ihe ọ kwuru anyị wee lụọ a na-akwado ije ahịa ebe 4 o'clock chi ọnwụọ m ji ekurie ka ọ nọ n'ime rum pụtakwuo ogwu uche obi mwute sa na enwebụ onye na-akpa aha na ọya lụrụ nwa nwoke ụwa bụ Egos na Chichizam Ekpere Dim na enwebụ onye kwuru na ọya lụrụ ya ụwa na onye ọ na-awepụgoro aka ya hụ na ụlọ ya bịa m ụwa na-anapụ m ego anyị eri nri na onye na-awepụgoro aka ya nwee chansị ma gacha eke mara onye lụrụ ụwa bụ onye mgbara ya ahụ ndị mmadụ na-agba ya ọgọ nwoke akpọbeghị m ọgọ nwoke akpọbeghị nọ nge mmechaje cheki onye ụwa ya ya ahụ na mpa anyị bịara ụwa ekwuchara m okwu ahụ ejebedị nchekie ahụ ya niile ejụkọrọ oyi eje okwere ụlọ ọgwụ ọzọ andị ọ mụrụ ya nọ onye na-eta ala emegha echegizi ahụ na ọmpa anyị bịara ụwa ọ bụ ihe kwesịrị ekwesị na mmadụ ga-alụ mmadụ ụwa na agaghị achọpụta ihe lụrụ mmadụ ụwa etu a ka ọ dị onye ga na-awa akụ ugwu onye lụrụ ụwawo nne mụrụ m nwaanyị Ọkịja ọ ya lụrụ akụ ugwu ụwa and ọ gwara dada akpụgwara dada ya mechara disọlvụ bụ ihegwa ụlọ ọgwụ emechara ndị ụlọ ọgwụ sokwu na-asị hapụrụ ya ntutu ya ụbọchị a ka ọ batakwuru n'ime rum ebe ndị ya ala wee sị m na-ada aka n'isi dọgide aka n'isi nna asị chọọ na ịgba isi asị eyi nsị ọkwa gị kwuru ya sị eji ụzụ nje weta ọkụkọ weta ji were mee ome ọ ya bụ omenala a na-ekwu maka ya wee sị ana m akpụkwa ya n'ike ya sị m ọ chọrọ na ịbụ mgbụcha isi ya agbaba egwu gochi na ihe egwuru ka a na-eme nne ada nwaanyị
onye kere na-awụ ma gị na ụmụlekwe Magreti and emere niile ka ovu o nwere obi nwanne ihe niile ka ọ na-eme ma gị na ụmụlekwe nwanne nna m onye kere na-awụ nne mụrụ nwaanyị Ọkịja ọ na-eme ihere so ada nwaanyị mmanukwu anyị mgbe ọ nwụrụ ọghọm mere environment mụ na onye be mgbe anyị alụbeghị na nwunye anyị na-achọ ịlụ mụ were hot wee na-agbachi ya ewesa ya eji vlọta machi nwụọ maka ọba ada nwaanyị ka ọ nọ were nwụ so emecha ihe dị na ya were bịa m ụwa sọ mmanukwu ka ọ bụ nne ndị nne so onye m na-achọ ịkọwa gị na alụlụ ụwa dị